Ndewo, aha m bụ Ijeoma, onye na-ewetara gị nkụzi Igbo. I'm doing a series of topics. Number one will be greetings and general health, and these are just conversation based, okay? Try and listen. My goal here is for you to listen and see how much you can hear without reading. Enola? Okay, Dalo, let's start. So because it's conversation, two people will be talking. I mean, it's just me, but that's assume it's two people making conversation. Ndewo, kedu? Ọ dị mma, gị kwanụ? M dị mma. Ụmụaka kwanụ? Ha dị mma. Ha gara akwụkwọ. Ole ka ha dị ugbu a? Ha dị atọ. Ndewo, kedu? Ọ dị mma, gị kwanụ? M dị mma. Ụmụaka kwanụ? Ha dị mma. Ha gara akwụkwọ. Ole ka ha dị ugbu a? Ha dị atọ. Ekele dịrị Chukwu. What does it mean? Hi, how are you? Fine. How about you? I'm fine. How are the children? They are fine. They went to school. How many are they now? They are 3. Thanks be to God. Ngwano, would you like more lessons? I invite you to join us in the Igbo Speakers Bootcamp. Go to igbostudy.com for more information. Dalo.